Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara mma. O Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara mma. O Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara mma. O Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe, ala ọma nna anyị, ala ọma nna anyị, ala mara mma. O Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe. Chukwu meghere anyị ụzọ nke igwe. Ụmụ ibe, ụmụ ibe, anyị ekene unu. Ụmụ ibe, anyị ekene unu. Anyị si ka udo dịrị n'ụbọchị nke taa. Na anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, na anyị nwa bụ ndị nsọ ala Igbo. Nọọ ka esi eme n'ụwa ka anyị si eme n'eluigwe, nọọ ka esi eme n'eluigwe ka anyị sikwara eme n'ụwa. Enwezi otu ọzọ esi eme. Ọrịa ma ị chọrọ ịgba ọtọ, ịgbara ọtọ, pụọ n'iri kpagharịba, atụ ọgwụ ụzọ. Anyị si na anyị nwere onwe anyị dịara n'onwe anyị, na anyị dị ka ife si ka chi si kee ye, n'otu chi si kee anyị ka anyị ga-esi wee dịrị. Nwanne, ị chọrọ ego, nwere ebe ego, we don't care. Ị chọrọ ogbenye, daa ogbenye, we don't care. N'ọbụ mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Anyị kụọ ọgaranya, anyị aghọrọ ọgaranya. Anyị kụọ ogbenye, anyị aghọrọ ogbenye. A sị m na ọ ga-adịrị unu na mma bụ ndị kwere n'ihe otu kwuru, na anyị nwa bụ ndị nsọ ala Igbo. Anyị eburugo ka esi na-aka oke n'aka n'aka, gbara ndị akpọrọ asị. Anyị ahụrụgo. Anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkwụ na ndị egede, kene ndị ndozi ọdịnala Igbo, kenekwe ndị bụ ndị nsọ ala, kenekwe ndị Igbo niile, kene ikwu na ibe, kene ezinụlọ, kene nwa ada Igbo, kene ndị niile si na ihe anyị na-eme dị ha mma, na otu nna nna ha si wee dị ndụ abụghị ihe eji aka ọnụ, na nna nna anyị ha dị anyị mkpa, na asị na basikụl a na-anya aja igwe, na ọ bụ n'azụ ka esi anya ya. Nwanne, basikụl gị ghachi na ịbakwara n'akụkọ, basikụl gị ghachi na ịbara n'akụkọ. Ana m ekwu ya ekwusi ike, bụ na ama ha ka destin dị n'obi. Nwanne, ọ na-ewute m, ọ na-ewutekwa m n'eziokwu eziokwu, na nna afụ ụmụnna anyị ha na-ata ahụhụ. Anyị na-afụ na ife afụ na mmụọ. Agaghị m agwa gị ihe si n'ime mmụọ na ọ bụrụ na ọ bụghị eziokwu. Nwanne, ihe ụgwọ ihe efu, marakwa na ama na ihe furu efu efuhukwa efu. Ihe furu efu efuhukwa efu. Ụwa bụ ihe efu. That means ị na-afụ ụzọ, ị naghị afụ ụzọ. Ọkwa ofu ihe a. Nwanne, ị kpụrụ isi eke, nwanne ị na-afụ ụzọ, nwanne ị furu ụzọ. Ọwụkwa dị sentịnị, mara ọkwa dị sentịnị. Nwanne, ịgwa ya nwa bịa aka na pọtọpọtọ gị, na ịmana ya atọ atọ na zọnyekwu na pọtọpọtọ ịtọ. Unu ahụkwa moto na-aga na pọtọpọtọ, unu fụrụ ọ tọrọ atọ, mana ọ dị sema aja. Ọkwa dị sema aja, ha anwụcha ya ọkpọ nkụ, moto agba n'elu ya, mmiri maa ya, ịba n'ime ya ịtọ. Ma gị nwa ma moto, unu niile atọ ebe ahụ. That means na ọkwa ofu aka ahụ eji eti nwata ihe ka ejikwa akpọta ya, dụọ ya ndụmọdụ. Nna gị kere gị n'ọfọ, nna nna gị kere gị n'ọfọ maka ọ chọọ ka ajọ ihe mee gị, oke gị n'ọfọ. Ị na-asị ka ị gbapụ n'ọfọ, ọfọ ahụ na-adọ gị. Oke esi aji ọfọ
nwata chi ya ji ọfọ mana ọfọ ma onye ji ya. Na-agwa unu nke bụ eziokwu, ị gaa na ezinụlọ ndị Igbo 90% ha nwere ihe a na-akpọ ọfọ. Jụgodo onwe gị gịnị bụ ọfọ. Ị ga-ajụ onwe gị gịnị bụ ọfọ. Ịma na ihe nsogbu ndị Igbo nwere bụ language barrier. Language barrier bụ nnukwute nsogbu. Ndị mmadụ na-achọgharị chi ha na-achọgharị chi ha na-achọgharị chi ha. O nwere ndị na-egbugide ha gbugide chi ha na-agba ha na-achụ ya, ọ na-agba ọsọm na-egorocha egbe chere chi ha na-apụta ha agbatuo ya n'ala. Ha ji achọgharị ebe chi ha nọ. Kedu chi ụwa gị? Kedu chi ụwa gị? Ị na-achọgharị chi ụwa gị, ụcha ntị gị ọfụma, ịghọtago. Na nta na akara anyị ihe anyị ga na-ebi unu wee sipo, maka na anyị kwuchazie ihe anyị ga-ede n'akwụkwọ anyị ka ezi ihe anyị ga-ede n'akwụkwọ. That means anyị ga na-eji nwayọ nwayọ, anyị wetara unu ofu sọsọ, anyị edewekwe nke ọzọ, maka na ihe a sọrọ gị gwa gị ya n'ọnụ, ma ọ bụrụ na ifolo ya efolo otu ahụ ọ dị n'akwụkwọ ahụ, ọ gaghị abara gị uru. Ịghọtago. Even though na ọ ga-eme gị ị mara ihe, mana practically you must follow the process. Ịghọtago, so that ka o nwee ike ịbara gị uru. Ịghọtara. So ihe gbasara ma iyi ụwa, ma ọgba nje, ma ilochi, ma ibu mmiri, ma ibu amoosu, all those things ị ga-afụ ya n'ime akwụkwọ nta na akara, ịfụ na ọ bụghị ihe ndị a na-akọ ka ọ bụ nwanne. Ihe ahụ just the same thing ị na-ebikọ n'ụwa everyday. Kama na ịmagonu onye nna ya dị iri ochi na-eji ụkwụ agbawa ụzọ, ọkwanụ pọpị ka e mere gị. So that language bụrụzie gị ihe ọjọọ duto na ka esi wee kọwara gị ya. Ịghọtara. So nwanne, ihe gbasara chi, enwere egwu m na-agụ mgbe m na-ebido ihe a. Ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe, ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe. Alọma nna anyị, alọma nna anyị, ala mara mma, o Chukwu meghere anyị ụzọ nke igwe. Chukwu nwe igwe, Chineke nwe ụwa. Ya ka eji wee sị gị na chi bụ ike. Anaghị asị gị na Chukwu bụ ike, a na-asị gị chi bụ ike. Chukwu nwe igwe, Chukwu nwe igwe, Chineke nwe ụwa. Na-ege ntị ọfụma o, maka echi. Ihe m ji ekwu ihe ahụ maka echi, maka ndị na-achọ chi ha, maka ndị na-achọ chi ha. Ọwụ na chi Chukwu nwe igwe, ọ sị ga ezi igwe. Ezi igwe, unu makwa na igwe na-egwe egwe. Ọkwa unu mana ihe igwe n'ihe na just to grind something. Ezi igwe, Chukwu meghere anyị ụzọ nke igwe. Ngwa n'anya ka anyị gbatuo na Chineke. Chineke nwe ụwa, ọnya kere ụwa. Chineke nke kere ụwa ka mụ na gị na-ekwu okwu. Na-ege ntị ọfụma o. Then ihe eji asị gị chọọ chi gị, Chineke mụrụ ụmụ ịnọ. Chi na Eke bụ di na nwunye. Chi na Eke ọ di na nwunye, ha mụrụ ụmụ ịnọ. Ụmụ anụ nwa bụ agwụ, ife ji ọkụ. Na-ege ntị ọfụma o, maka o ruo echi, ife ji ọkụ, ekwensu na ala. Ụmụ ịnọ ka ha ji. Then ụmụ ịnọ agwụ bụ the eternal part of you. Na-ege ntị, maka na ngụ ka a na-ekwu okwu ya. Eternal part of you bụ agwụ part of you that na-anaghị agwụ nke dị connected with anwụ transform to Amadioha to become a living mind. Ege ntị. Then ife ji ọkụ bụ the mortal part of you. Agwụ immortal part of eternity. Then ife ji ọkụ bụ mortal part of you. Ọ bụ ife ji ọkụ suppose ịmụ njọkụ n'ime gị ka a na-ekwu ihe, everything inside you. Then chi gị, ọkwa mmadụ na-abụ chi gị a na-ekwu okwu ya. These people na-abụ chi ụwa gị. Na-ege ntị ọfụma o, before ị chọrọ chi ụwa gị jebe ebe ị na-eje. Na-ege ntị. Agwụ, ife ji ọkụ, that is your mortal side, which is the one onye nwa kwesịrị ịmụ nwa na-ekwu okwu ya. Then ekwensu, your negative side. Then ala, your positive side. Ekwensu bụ that is ihe ọjọọ gị. Then ala bụ ihe ọma ga-eji wee nwee nsọ ala. Ịghọtago? Mmadụ na ha bụ chi ụwa gị. Ịghọtara? All of them dey inside you.
but the problem bụ na ekwensu amọdago ọmọdago that your eternity, because mgbe amụọ nwatakịrị ọfụ na-ege ntị, amụọ nwatakịrị ọfụ ọwụ na amụpụta dị nwa before spirit will invade. You got to go, spirit will invade the child. That's why child nwa ha na-ebe akwa. Ọwụ na amụ ha na nwatakịrị amụpụta ha na-ebe akwa because spirit emeghị invade. Why ya bụ akwa ha ọ na-ebe. Mana for you, ị na-aṅụrị ọṅụ na amụọ na nwa. Hey, ọmụrụ nwa atara powder na-eje, nwatakịrị na-ebe akwa ị na-ete powder. Spirit emeni invade. Nwatakịrị ewerezeri spirit ahụ develop be. Chi onye bụ chi ha na-ekwu okwu ya. Iwu na amụọ nwatakịrị ọfụ onweghị power. Ịghọtago? Also ọ na-emetụta ihe ahụ na-eme aka ya na ụkwụ ya because ọ gadebe enough strength, onwebeghị enough powerful spirit. Ọ mgbe o ruzie 7 years ka spirit ahụ ga-adịzi enough, o develop chago with the ihe niile adị n'ahụ nwatakịrị ahụ with bacteria dị na air. So ọ bịazie ebe divide ya. Ịghọtago? Ọ divide zie mgbe aha nwa ha budozie chebe uche marazie ihe. Now from that time nwa ha ebido develop be organs and ihe ndị ọzọ. So ihe nna gị na-achọ ịgwa gị in essence wụ na that time a mụrụ nwatakịrị ahụ na that eternity mind ọ kụturu because ebe anụnwa ekwensu na rule. Ịghọtago? So ekwensu akụpịago dị agwụ ọkụpịa na ya. Ịghọtara? So kịta anụnwa nwatakịrị a develop ziri na 7 years now, o nweziri power to conquer, to reconquer the kingdom again. Ịghọtago? Ọ ya sị ka ọ sị gị mara chi ụwa gị, then ị mara na ekwensu ị ga-edebe na north which is aka nri, ị ga-edebe somewhere ebe ị kwesịrị idebe mgbe ị na-edi ya isi abịa nwoke mbịa hie. Ịghọtago? Then ife ji ọkụ onyenwa wo the person ị ga-eji wee mụọ spiritual, that's your spiritual birth. Ị ga-eji wee mụọ spiritual birth. Ịghọtago? Ọ bụ ife ji ọkụ because onyenwa wo light bịara, onyenwa ji dị ọkụ, so onyenwa ga-ignite the spiritual force inside your brain. Then ala bụ nsọ ala. If you keep this four principle, na-agwa gị eziokwu nwanne, your life will be transformed. Ọ ya ka ọ sị gị marachi ụwa gị, enweghị ebe something nọ somewhere ya. You got to go because agwụ is connected with your past and present. Agwụ is there already. Ya ka na-asị na mmadụ na-eme ka onye agwụ na-akpa na agwụ nna ya ọwụ the same a na-ekwu about your past and present. Ọ ya ka na-asị gị agwụ. So agwụ is already there between your past and your present. Then the present life ị na-elive which is ife ji ọkụ, you are the light bearer. Ngị ijiji jide mma onye gwanyere orie, ngị ijiji for your destruction, ngị ijiji for your prosperity, ngị ijiji for everything. Ọ dị gị n'aka. Ndị Igbo na-aza ọ dị n'aka. Ịghọtago? So ọ dị gị n'aka which is ife ji ọkụ. Ala nọ ebe ahụ maka nsọ. Ọ bụ ala bụ ala a na-aṅụ. Ịghọtago? Once you sọ nsọ ala onye ga-ala ịṅụọ. Ị bụrụ onye nsọ ala, ala enye gị ara ya ịṅụọ because ala na-efeed gị. Ala means food. Ala means food. Ọ wụ nni because once a mụrụ nwatakịrị ọfụ gị nke ọ na-erikwa ara. Ọ ara ka ọ na-eri na. So it's up to you. Choice is yours. Ọ wụ na i believe ihe nwanne, is up to you. Ayịwa m afọ ọsọ gị because it's your right gị to believe or not. Mana ihe nna agwa gị wụ chi ụwa gị wụ mmadụ gị na. But ihe a nweziri process, magical process. Magic akwụkwọ ha nke ndị na-agwọ ntị na aja. Mba, magical process enwere ka ị ga-esi wee na-ebizi ndụ all those things wee nwee ike because ha nọ n'ime gị already. How to elevate them ka a na-ekwu okwu. N'akwụkwọ nta na akara, there is a process you follow these things in a day-to-day life, then your life begin to transform. Nna gị kere gị n'ọfọ. Ọnwụ na ị naghị eme ihe ọma n'ala Igbo nwanne, family unu chi aka ghọrọ mgbọ. Mụ na-agwa gị, family gị chi aka ghọrọ mgbọ. Ịma ihe ị ga na-afụ untimely death because agwụ nọ ebe ahụ. Ịghọtago? Ekwensu nọ ebe ahụ, onye ọbụla nwere aka ọrịa. Ịghọtago? Ịpụ ha na line ekwensu akụọ gị ezigbo kpọ gị ya. Ịjụ ime nsọ ala na-eche gị eche. Isi na ị ga-ahapụ nna gị mere nke a, mere nsi na aja, mere nke a, mere nke a. Agwụ nọ ebe ahụ na-eche gị. Ịghọtago? Ife ji ọkụ nọkwa n'ebe ahụ na-eche gị. If you don't want good spirit, onye gị bad one because ọ ngị jijide mma. Ịghọtago? Onye wanyere orie.
ị gaghị asị na ihe ndị ana m asụ oyibo, ị gaghị asị na oyibo ka na ịghọta ihe na-akọ bikọs ịwụ mmadụ ị nwere uche ị na-eri nri na-anyụ nsị, so ị gaghị asị m na ị gaghọta ihe m na-ekwu. Agwụ nọ ebe ahụ for your past and present. So ọ ga-asị gị, ọ ga-ewere gị otu a ha nye ekwentị n'aka si ekwentị gwa ụdị man gwọrọ m ezigbo ịba, ịghọtago bikos your past all cause and effect is there. Kedu onye n'ime unu na-ama ha na ndị Igbo si onye a na-eme ka onye agwụ na-akpa na agwụ nna ya na-akpa ya ma ọ agwụ ihe nwa, unu ama na enwere ya na-akpa agwụ isi, mmadụ ịrụ agwụ isi ọ agwụ nsị. So ị gaghị asị na this guy na-eme ihe a invent na mba asị ka ọ bụ, ịghọtago, ị gaghị asị na na-eme invent bikos ọ bụghị eziokwu, bikos these things are there. Ihe oletere m na-agwa gị na ihe nnekwu ihe ọ bụ onwe onye ndị Igbo na-ama ha na enwere ihe a na-akpọ ahanjọkụ which is ifejiọkụ na before the new moon, before erie ji, before new moon na-celebrate ahanjọkụ before erie ji. Even though most of you amaghị omenala Igbo, nsogbu adịghị, mana a na-celebrate ahanjọkụ before the new moon. Why ndị Igbo ji celebrate ahanjọkụ before the new moon, before erie ji ọfụ aha? Why? Because before erie ji ọfụ, that is ovario, that is ovario nwaanyị na-eproduce. Before nwaanyị eproduce ovario, ọ ga-egbuzo gbuo ọkụkọ clean the body, ịghọtago. So ifeji ọkụ na-abịa clean the body for the new child which is the ọfụ ha na-eri eri. Ya symbolism nke a na-agwa gị, ịghọta. So ọnwụ na clean ha onwe gị which is ifeji ọkụ na ebe a which is your present, ị gaghị amụnwụ njọkụ, you cannot give birth to njọkụ, ịghọta. So ọnwụ na if you apply principle of ifeji ọkụ you become clean. If you apply principle of Allah you become holy. If you apply principle of ekwensu you become evil. If you apply principle of agwụ you become eternity. All these things are commonly definition. Ọ bụzi ngwa ka ọ dịara how to, because ị gaghị asị na ihe a na-ekwu ịghọtaghị ịmanye na tụrụ m gasị eweturu me na the whole west level mmadụ ga-aghọta, ịghọta. So m gwara ụnụ anyị nwe na onwe anyị bụ ntọala ka anyị na-eme. Iburugo bụ na iburugo, ịhọrọgo ma anyị nwe ahọrọgo. Biko enwere ndị nna ana m echi ndị mmadụ warning sị ha nwanne ọ bụrụ na nna gị rere mmadụ mgbe ndị ochie, take that thing to your father and settle with your father please. Biko gaa mitie nna gị, mmadụ nwara anwara kwuo bịajukwa m dati pa Africa ọ rere mmadụ mere ha mmadụ, iruo m nso mfu egbe agbatuo m gị na, because my family enweghị ihe dị like that. People I know enweghị ihe dị like that. Ọ bụrụ na village unu rere mmadụ, biko go and meet them and settle with them. Enweghị onye anyị rere, amaghị m ka esi ere mmadụ, agbabeghị arebe before. So ị gaghị asị na because of na nwa bekee says in American television or one book somewhere na erere mmadụ. Nwanne agwago m this thing before, but ndị isi ojii their brain is very very low. Monkey enwe mean transformation, enwe mean transformation. All about black and white. Animal na-akpọ enwe mean transformation. Enwe, that is ndị Igbo na-asị Igbo na-enwe eze, enwe eze, mmadụ inwe eze. Inwe eze to change something from lower to stronger. Ọ ihe enwe mean, ọ ihe enwe pụtara dị Igbo enwe, ịghọtago. Mmadụ inwe eze to change, to transform something from lower to higher. That means enwe is lower man, so above enwe is anyịnwa which is a higher enwe. Enwe ma ihe, ịghọtara. So kedu ka mmadụ ga-esi apụta na agba m na ejire mmadụ erehe mmadụ? Go to Isuama in Mbano, go there. Don't go to Isuama na Mbano, you will see that place was the center of religion because of the seaside. The center of religion or Isuama, the same place. Go there and see yourself. Ebe si wee buru those people na senere. Go there is a missionary mission, is a church mission. Ndakere ihe na-eme ndị isi ojii. This was done by church. Ọ bụrụ ababa na sere. Ọ bụrụ ababa na sere. Ọ ndị ụka bụrụ ndị ụka go to Isuama in Mbano, go to Osuama in Mbano. You will see these things. The history has there. So ihe na-achọ wụ nnọọ ka force yourself na nna gị rere mmadụ. Ọ na-abụ ezigbo ihe na nna gị rere nwanne. Ọ wee go ten na nna gị rere nwanne ya were nwanne ere. Just what you want to, because ndị ụka always want to justify the reason why they worship white man. They want to justify. Yes, na your people say osi ebughị ejima ere ata mgbe ọbụla every reason excuses to justify why their ancestors are bad. Nwanne nna agwa gị nke bụ eziokwu.
those people your ancestors, they are spiritual higher being, they are living in present and past. Ha ga-agwa gị ezigbo ihe, ba nna agwa gị eziokwu. They will treat you because you will spam the bloodline. Ha kere onwe ha n'ọfọ. Once ha kere onwe ha n'ọfọ, you cannot escape it. Ịma na mmadụ na-eke onwe ya n'ọfọ. Ịma ha na mmadụ na-eke mmadụ eke. Ịma ha na-eke mmadụ eke. I were ọnụ gị kee onwe gị n'ọfọ, mmadụ agaghị atọwa nwunye. Ọ bụ ngụ nwa na onwe gị atọwa nwunye. Only you can do that. If you don't know about spiritual level, one day go and sit down. You got to go. 90% of ndị Igbo nna ha kere ha n'ọfọ because the life is dangerous. It's a dangerous zone. It's a danger zone. Ebe a bụ penance, penitentiary. Earth is penitentiary. That's why it's called, the god of earth is called Chineke, which gave birth to 4 kingdoms, which they are present ever ready. So all na penitentiary ka ị nọ. Ọ na penitentiary ka ị nọ. Ọ na bezigbote penitentiary na prison yard ka ị nọ. So kedu ka ọ na ị nọ na prison yard dị ichekwere na mmadụ ga-anọkọta na ndị isi ojii na-ezuzu ezuzu. Mmadụ nọkọta na osi na the west all the whole way from Rome bịa na your land na-agwa gị about na nwere one man nọ somewhere. The name is Christ or the name is God that will come and save you. Ya wụ iberibe. Ịghọtago owu iberibe because ọ bụrụ na ọ wụghị iberibe nke nwa na onwe inwe spirit. Inwe spirit. Don't you have a spirit? Don't you have a soul? So your spirit enweghị ike ịgwa gị something good. That means you are not a human being, you monkey. If your spirit cannot tell you something, then you are a monkey. Simple. Iwe anụmanụ, iwe enwe. Your mind erubeghị ịgwa gị okwu. Because o sighi na ife anyị osi na okeke gwa gị. Spirit must always talk to people. Always. You got that? So ị gaghị asị m na your mind is just, you are mindless. Nwanne gị, you are mindless, you na-enwe na. Then ka ezi ihe mere gị mmadụ? Ka ihe mere gị, ị ga-apụta isi na ewu mmadụ. Ka ihe mere gị mmadụ? Ability to reason makes you human being. But ị nwere ability to reason. Men pụta kwuo okwu, pụta na-ekwu. If men are talking, you come and talk because you feel that you are mad. Yes, of course. Mana na-agwa gị simple thing, sị gị na nna gị kere gị n'ọfọ, enweghị ị gaghị abụ uru. Sị na m gwara gị. Because you are not on your own. You are just empty body. The mind inside you is preserved. The mind inside you is living in preservation. Period. Ịgbasi ọsọ ichigata azụ bịagwa m na ihe m gwara gị bụ eziokwu. Ịgbasi ọsọ, you will come back here and say this guy, yes, ị na-afụ ụzọ. Because ị na-ena anya gị ahụ na-edeceive gị. Close the eyes, then you see nothing. You see darkness everywhere. Anya gị na-edeceive gị because ọ bụghị your brain, because your brain enweghị thinking faculty. Ọ bụrụ na your brain nwere thinking faculty, yes, you will control your brain. Ya anya gị bụ ihe ị na-eso. Anya gị ka ị na-eso. Anya gị is just an illusion. Ihe efu ka ọ bụ, nwere ihe ọ na-afụ. Anya ka eji wee tinye efu you, ọ na-afụ ụzọ. Afụ iwepụ ahụ ita ọ bụrụ efu. Ịghọta, iwepụ ata ọ bụrụ efu. So ị nwere ihe ị na-afụ. We are just living an illusion. Period. So ọnwụ gosi na ama ha na ọpịpịa bụ n'ime mmụọ ka ọ na-eme, ọ bụrụ na iro. O nwere onye ị ga-eme ịma ahụrụ, ọ gaghị ewute. Mana nwere onye ị ga-eme ịbụ asụ na akụkụ ya otu a, gịnị anọgide ọgọda dị echi echi. Ịghọtago? O nwere onye ị ga-eme ịma ụra, ọ hapụ gị naba. Nwee onye ị ga-eme ịma ụra, ọ gịnị anụ juo ya afọ. So ọ wụ n'obi, ihe niile na-eme n'ụwa bụ n'obi ka ọ dị. E nwere ihe ọjọọ ga-eme na onye ihe ọjọọ ga-eme ọ nacha anya lefu anya. O nwere onye ihe ọjọọ ga-eme ọma, ọ gaghị edi nwunye. Ọ ga-ajụ ya ka ya gbaghara sef. Na enwere dos na small ihe mere ya. Ịghọta? So aka m na-agwa na ihe niile wụ na ime obi ka ọ dị, ọ n'obi, ụrọ na iro. O ji wesị gị n'obi, obi bi wụ live residence. Ka ihe bizi ebe ahụ, gịnị ka a na-ekwu maka ya? Yeah, because na ndị be anyị fụrụ na nwa bekee is building science and technology, building fancy cars because they are lower, they are flashy. All this thing attract them. Because of that, he believes na this is the way. Nwa bekee arụgo onwe ya ọfụma. Nwa bekee arụgo onwe ya, rụọ be ya, rụọ everything. China arụọ n'onwe ya, rụọ be ya, rụọ everything.
anyị arụbeghị isi anyị na-afọzikwa ịrụ anyị. Ọ wee rụcha isi wee rụọ ala. A na-agba ndị be anyị bịanụ come let's go and build our mind first before we build. Na nwanne nwere Afrịka nwere brain ha arụbeghị ya arụ, ịka ya arụ ịrụcha the brain wee bidoro ala. Kemgbọsị ihe bidoro ala, look at mmiri zoro na Malawi mebisi obodo niile. Aka nọdụkwa ebe a na-akọkpọwa ndị ọcha ka banyere anyị aka. Ọ bụrụ oge asị ndị ọcha kọsụrụ ya nọ ndụ nwa bekee mere ihe. America did it. America did it. Gịnị mezie ka America mesịrị ya? Gịnị mee? What have you done to prevent the next one? Ka ihe megoro to prevent the next one not to happen enweghị, then ka ihe na-akọzikwa all the whole government in Africa. Legodi Russia una na-anụ ọnụ Russia no, but una afọ ụdị video ha na-epost. North Korea una anaghị afọ ụdị video ha na-epost. Gịnị wụ problem? If you isolate these people you call your leaders, nwanne, you will be slave forever and ever, because all one they decide ihe ọbụla ị na-eme. And if you like, you go to new country, the same criminals you have. As na ahụrụ ka esi ama ụtọ nsị, we have seen them, we have seen your leaders in any which way, both group, both political. We have known the capacity and capability of their mindset. All the same thing ka ị ga-afụkwa dị nwanne. The same thing you will have. Nna bụ eziokwu. Don't tell nwanne onye rere nkịta goro enwe ihe ntukwu ganobe. Onye rere nkịta goro enwe nwere ihe ntukwu. There is no automatic transformation. Never. Your mind must, that your house which is the temple of God, this body must be clean up. Ọ no clean here up nwanne nwere na enweghị ihe na-akọ nwere isi, because if you were something tụnye n'ime a na opu ome, ọ na-agwa gị na enwere force living here. I were something tụnye n'ime a na opu ome is telling you something, that something live here inside we don't see, that na enwere ihe bi n'ime a na ya na ha afọ. Why? Ọ ga-eji eme itinye something ehe onwe ọkụ opuru ome maka gịnị? That means enwere something dị n'ime anyị na anaghị afụ, but your mind ị na-agwa gị something, ọ dịghị ka mmadụ na-eforo gị ifo ebe. But all this common thing, easiest way of life, na-echụlụ easy way, nwanne easy way nwere ihe ofebogoro gị. Kedu ihe easy way? Since anyị pụtara ụwa, easy way have never done us any good. Never. Everybody is busy building. Everybody in this life is busy building. We are busy talking nonsense. Oru echikwe, anyị nwe ga-apụtakwa echi chọọ onye anyị ga-eblame about that. Kịta na a na-ekwu ya sị, everybody in life build a system. Nna ụnụ adịghị na-ekwu mmadụ nwere ike ọpụta ọsị gị na ya bụ a Christian or Islam. Nwanne mụ nwa na onwe m I don't care. Iwere Christian mụ onye nsọ ala, ịghọtago? So amaghị m Christian abụghị Igbo language. Put way in Igbo language. Go Christian no n'Igbo. Ịghọtago? Because ụka mean Christian. Ụka bụ Igbo language, it does not mean Christian. Ịghọtago? Ụka bụ ebe a na-akara mmadụ ụka. That is kind of ikpe ekpere. Ịghọtago? Ụka bụ ikpe ekpere. So o mean Christ. O mean ikpe ekpere. Ụka bụ ikpe ekpere. Ọ bụ conversation, to have a combat with your people. Ịghọta? So ebe a na-eje atụrụ mmadụ azụ. So nwere ihe o nwere ime with the Christ or Islam or destiny. So our language is Igbo language, and we will take it back from all the whole language in the church, in the Muslim, in the Judaism. We are taking all of them back. Go and form your own language. Jee were language nke gị. Ịghọtago? As long as no Igbo language is within Igbo language, period, nwere ihe ọzọ. Because ụnụ agbawaghị anya aka nakọrọ ihe agwa nakọrọ nonsense. Mmadụ nọkọta nọ nakọrọ mmadụ ihe na-ekerịta anya ife na-abụ. No, that is open robbery. Werezi Igbo na-agụ egwu ụka. Nna ụnụ adịghị na gụwa ya na Latin. Igbo na Igbo Christian sing in Latin on English. You got that? Yes. Ọnwụ na iwu onye Islam sing in Arabic and talk in Arabic. Ọnwụ na iwu onye Judaism go and write in Jewish. Yes, you are free. Onwe onye ji gị aka, but hapụrụ anyị Igbo anyị aka. You got that? Onwe onye ji gị, nobody, onwe onye si gị emene. Ichi isu Igbo isuo Igbo, but don't attach the name with that nonsense. You got that? Ichi isu Igbo suo Igbo, ichi iji Igbo ka ụka gị ka, but emekwenye attach, because we are living witness. Anyị chọrọ iso nna nna ya. Ị gaghị reject my father. You want to use their property. No. Ị gaghị condemn my ancestors, condemn si ha, pray against them.
after everything bịa kpasie sị ka ịbịa mee enjoy na their own foundation. Mba na ọ naghị work like that. Either you are in or you are out, because ị maha about judicial system. Ndị isi ojii amaha law of the country they live, even the bait where them born them in their own father's land. They don't know the constitution of that ordinary country, talk less of the constitution of the earth. Because all name a law of a country, then you normally know law of your life. Yes. All name a law of a country, at least you get the idea law of a land, or law of nature. Because you are all over here, can you come mad against no catano? Only force own Christianity, nobody force you. Nobody force you. You have excuses. No one tata born again ebe now. People na-eji aka ha sị na ha si Israel bịa na ha wu Jewish ka ahụ. Onwe onye force ha. O nwere onye force ha, then o jiri tata mara ụnyaahụ. Simple. Mmadụ ji assemblies of God taa. O kweghie echi o ji ama Jehova. O kweghie nwanne echi. Ndị niile na-eje Siemens today onwe mgbe ha jiri Catholic. Ndị na-eje Catholic taa enwere mgbe ha jiri Jehovah Witness. Ndị na-eje Jehovah Witness taa enwere mgbe ha jiri Catholic. So otu a ka ha si awụgharị nwanne, as long as your spirit is empty, all normal thing. You got to go. So onye wute n'unu nwere onye force unu anything. Believe me, 100 million years time ị ga-afụkwa na ndị mmadụ ka na-agbagharịkwa na this religion something. Sị na m gwara gị. Sị na m gwara gị because ọ bụrụ na ịma about spirit ịmara ka o si arụ ọrụ, ịmara na that thing bụ normal spirit na-awụgharị awụgharị. Were si mekerie n'ọfọ. Ọ bụrụ na ike ihe n'ọfọ na-awụgharị, normal, simple. So onweghị onye mere unu anything. O nwere onye mere gị anything. Hapụ ihe story nonsense story useless. Yeah, for me is useless story. Useless. Ndị niile na-achị ọchịchị n'Africa kwa bụ ndị ojii. Yes, ka ihe ha nweghị ike ịrụnwu ordinary water borehole. Why na ha arụghị borehole? Ndị a na-ere mmanụ everyday, red diamonds and red gold, everything. They cannot do anything. Not even in Tanzania, not even Uganda, not even Kenya, not even in Nigeria, not even in Ghana. All of them sell gold, diamonds and everything. Ha na-ere, but ha enweghị ike ibi edugwe system ga favor ha nwa, favor ụmụ ha, ha para ego je dosa bank na Western Bank. Ị na-asị m na nkwere na somebody mere ndị what you are living, ihe na-ebi now shows opposite. Na ka ihe mmadụ na-ebelieve something na-enweghị verification. Life ị na-elive today na-show ihe ahụ ị na-ekwu na-ebelieve na onweghị ebe a ga-apakanye ya. Ịghọtago? Onweghị ebe a ga-agbakanye. The man na-achị obodo anyị ebe anyị si wee pụta bụ Nigeria. Ọ na-ere mmanụ everyday by day, but ọ na-aga na the same people na-enweghị mmanụ biri ihe ego. No job, no road, no light. Ị na-agwa m na onye adị o buru ego ya gaa na obodo oyibo dosa. Ị na-asị na mere onye enslave. Onye aji aka ya je ebe ahụ. Onye aji aka ya je die. Nna nwanne, just study something. Ama m ka ndị bayi echuche. Study something. If what we see today that ndị mmadụ na-ama mmiri Mediterranean na-aga Europe. So koroje ọ dị ka ndị a ji ụkwụ ha egbu onwe ha ebutere ship eburu ụgbọ mmiri bịa si na Jesus save. Nna nwanne, the whole village unu ga-agwụ dị. Na today ka ebutegodo ụgbọ mmiri na gaa na Nigeria donye esi ke ndị chọrọ ije America. Maazị nna gị buru ụgbọ mmiri kịta now today ihe akwụkwọ 100 years ago, akwụkwọ 1000 years ago, today si buru ụgbọ mmiri gaa na Lagos or na Calabar dosa ya si kedụ ndị dị ready to go to America, new world. Ihe ị ga-afụ, you'll be surprised. Ihe ị ga-afụ nwanne, ị ga-adị ezigbo surprise. Ọnụrụ ka ọrụ ibe. Ịghọtago? So ihe anyị, because condition anyị adịrọ mma, anyị na-achọ kudo onye dị responsible for the condition. But instead of you to see them within, you are seeing them outside. Then you cannot solve it. Onye afọ na-arụ na-aṅụ ọgwụ isi ọwụwa ya nakwa ha na. Onye afọ na-arụ na-aṅụ ọgwụ isi ọwụwa, afọ ya anakwa ha na. Nna gbe nke bụ eziokwu. Ọkwa ịṅụ ọgwụ afọ ọrụrụ na afọ na-arụghị, afọ na-arụ ga-akwụsị. Ọkwa na ihe anụ anyị na-eme taa nwanne,
anyị gbakwa aka ahụ na-agwa unu nke bụ eziokwu. Ọ ka mma na mmadụ ji n'oge chọọ ego ji bifo chi ejie. Ndị na-achọ chi ụwa ha ekwuona m ya hie bifo ka m repeat kwe ya. Chi ụwa gị bụ agwụ ife ji ọkụ ekwensu n'ala, maka ndị ụka sị gị na ekwensu wee na-eme nke gbaba ka ị gbasie ọsọ mana nke ị ga-esi ama n'ihe ekwensu na-eme. Ka ị ga-ekwensu na-eme ị na-agba ọsọ ịma ihe ọ na-eme na mana n'isi gị ebe ahụ ị na-eme ajọ ihe ezu ochi agba ama mana ị maghị ihe bụ ekwensu, mana ị na-ezu ochi agba ama mana ị maghị ihe ọ bụ. Ịtụfuo na ekwensu mgbe ọgụ ruo, ọkwa sị na egbuo dike ihe eji eme dike ruo achọba dike. Yes, ọ ka esi eme na ọ ka esi eme n'eluigwe. Ọmụmụ okere ekwensu, abụ m Chukwu na-eke mmadụ, abụ m Chukwu kere ụwa, ọ bụ mma okere ya jụọ m. So Chukwu nọkọtara nnọọ je kee ekwensu ka ọ gbaba ya mgba. Chukwu nọkọtara nnọọ kee ekwensu gbaba ya mgba. Unu sị na Chukwu kere ihe niile. Nna ha ụkọ mmadụ si wee kezie enemy ya. Ha, can you create your enemy? Can you create enemy? No. That means enwere ihe ọzọ ji kee ya ọwụ maka ihe unu na-akọ. Because ị na-idiri ike. Gịnị bụ ike eji anyụ nsị? Gịnị ka ọ na-anyụ nsị? Nsị gịnị bụ poison? Nna kedụ na-akọ? Unu ama ha na nsị bụ poison. Nsị poison mana ike ka ebe isi anyụ dị nsị from ike. Ike bụ ike. Ichi ibu weightlifter mana na ike ebe aha ka ike dị. Ichi ibu weightlifter mana ọ na ike ka ike dị. Ọlesi na ha ebu weight n'ike ka ike dị, eji wee kpọọ ya ike. Ebe ahụ ka esi anyụ nsị poison. So if you don't understand this four principle, nwanne ịmarachi ụwa ga ndị gaghị ama ya. Ịghọtago? Ọwụ na ịmaha ihe na ịmaghachi ụwa gị ndị gaghị ama ya, a ga na-eri gị white. Iwu mugu daa. Isi na asị ka nna agwa gị nwanne, mee your own research, verify ya, mee your own verification, because ihe we live to study and verify. Ọ bụ ihe anyị na-ebi. Our hobby is to study and verify. Enwere ihe ọzọ anyị na-arụ. Ihe anyị na-arụ during our free time is study and verification, spiritually and otherwise. Bụkwa nke a na-asị na asị mba, confirm. I need the confirmed information because we are dealing with public. Because ikwu ihe na-abụghị eziokwu mbọsị ejide gị ihere emegbuo gị. Ịghọtago? Ikwu ihe na-abụghị eziokwu one day nwanne ịtụrụ mmadụ asị tata, ịtụrụ onye asị echi, mbọsị nke ịtọ gịnị ka ị ga-ekwuzi? So we are living evidence because ọ bụrụ na ihe abụghị eziokwu, in next 500 years ụmụaka anyị ga-abịa tụọ anyị okwute gbaa anyị mamịrị n'elu ini because anyị sịrị asị. That is why onye ọbụla na-asị asị na public ji ncha asa ahụ mara onwe ya. O ji ncha asa ahụ mara onwe ya because isisi adị asị echi mgbe a ga-ejide gị na esiri asị, ihere emegbuo gị, megbuo ezinụlọ gị. Ịghọta? Ihere emegbuo gị, o megbuo ezinụlọ gị. So onye ọbụla sịrị asị na public media gbanụ nkịtị. Ọhụ mbọsị nwata wụfuru mmanụ ka a na-etinye ihe na mbọsị wụfuo ogiri akwụ. Ọ mbọsị wụfuo ogiri akwụ. So gbanụ jụrụ. Anyị nwawo ndị nsọ ala Igbo. Ihe anyị bịara bụ ka anyị megharịa Igbo. Ọ mụ na gị, anyị niile ofu osisi anaghị eme ọhịa. Ofu osisi anaghị eme ọhịa. Onye jụ, onye ekweghị ekweterie. Onye ekweghị ekweterie. Gọọmenti rụchara ụlọ ụka, nwee polisi na amị. Ụnụ ama nwaanyị maka ụmụ na enwe ndị ga-eti ọnwụ agha eje ụka, ndị polisi na ndị amị echere ha. Onye ekwentị na-arụ ka ihe mere ha ji biri na barak. Ụnụ ama na ndị military men bi na barak. Why? Because ọ sị gị debe ekwensu n'aka nri gị, because aka nri gị bụ ebe ahụ ka ike gị dị. Ịghọtago? So ịhụ na ịfụ symbol of justice ahụ, ihe afụ na o bụ scale of justice n'aka ekpe ya, ọ bụghị n'aka nri. O jidezie mma n'aka nri. Then if you balance yourself, ị nọ n'udo. Mana ịnwa anwa jụ balance, kwe hụrụ mma gụwa ka ọ na-eche. Mma anụnwa ọ ga-ebe gị n'ahụ ego ọ ga-ezu ike. Ihe awụcha symbol ọ dị everywhere. Go to Google and Google symbol of justice. Google symbol of justice. Ị ga-afụ nwaanyị ahụ, woman, a lady. O ji scale balance n'aka, o jide mma n'aka nri. O ji mma n'aka nri maka na ịma na Facebook a because of non show opposite, ọ dịka aka ebe ka m na-egosi, mana ọ n'aka nri ka o jide mma. So ebe ahụ ka ya power dị. Ịghọtago? Ọ wụ not aka nri bụ not.
aka ekpe south. So ọ dịziri maka anyị nwa na anyị chi buru nwanne, hapụkwa na okwu abụrụkwa nni o, rapụkwa na okwu abụrọ nni. Anyị chi buru as a people, anyị ga-emegodi nsọ ala. Ọwụ nsọ ala ahụ, because nsọ ala is about mind. Ọ ga na-eme gị na-eche uche, maka onye na-adịghị eche uche nwekwa ihe ọma. Ndị mmadụ na-ekwu maka ọdịnala Igbo na ọdịnala Igbo. Ka ihe bụ ọdịnala Igbo? Gịnị bụ ọdịnala Igbo nwanne? Ọdịnala Igbo bụ akọ na uche, amamihe, akọ na uche, echiche, amamihe, ihe efu, ihe ọjọọ, ihe ọma, ogbenye, ọgaranya, ikwu na ibe. Ọgwụ ya ọdịnala Igbo. Mana ndị a na-egbu ọkụkọ. Nna keri ọwa akọ na uche ka ị chọrọ ka ọ bụ ọkụkọ ka ị chọrọ? Ka ị chọrọ ọ bụ iche echiche ka ị chọrọ ka ọ bụ igbu ewu na ọkụkọ? Kedụ nke họrọ ofu? Ndị arapụgo ngwa na ihe na-eme anyị si anyị n'aka ahụ, si anyị n'aka. Ụna asị mba, nna gị debere gị ọdị ya n'ala. Gịnị bụ ọdị ya n'ala? Ime ọdị ya n'ala. Nature is intelligent, because that's why nature can create, because it's automatic in animation. It's intelligent. So gịnị bụ akọ na uche? Unu ahapụzi akọ na uche gburu ewu na ọkụkọ jewara. Unu ahapụzi iche echiche, hapụzie amamihe, hapụzie ịma ihe bụ ihe efu, hapụzie ịma ihe bụ ihe ọjọọ, hapụzie ịma ihe bụ ihe ọma, hapụzie ịma ihe bụ ogbenye, hapụzie ịma ihe bụ ọgaranya, hapụzie ịma ihe bụ ikwu na ibe, hapụzie ịma ihe bụ nka na ụzụ, hapụzie ịma ihe bụ ezinụlọ, akụ na ụba. Anyị sị mba na ọbụzi igbuzi ewu na ọkụkọ bụzi ọdịnala. Gị nwere omenala asị ịchụ aja, ịgba afa, ihe niile a bụ Igbo language nwanne. Ọ bụ Igbo language, ọ bụrụ Hausa. So kedu ihe mere na anyị enweghị ike tiwepụtago die from ebe ahụ anyị nọ? Let us study the language. We are dealing with the language here. Gịnị with this language a na-ekwu okwu? That is from where you start. Ọ bụghị just ị na-eme rubbish. Pụta na from that rubbish, go to the language and say gịnị bụ asụsụ a? Gịnị ka ọ bụ? Hapụgodi this magical method. Gịnị ka ọ pụtara? Kedu ihe eji akpọ the same afa mmadụ? Why eji akpọ afa mmadụ aha mmadụ? Why? Kedu ihe jikọrọ afa na aha na afa? From that place ibupụtagodi from rubbish. A na-asị ịchụ aja. Gịnị bụ ịchụ n'ọnụ Igbo? Ọkwa ịchụpụ ihe. Gịnị bụ aja? Aja dị n'anya n'azụ okere ihe ọ bụ. Ịghọtago? Even na the Bible, nwa bekee gwara gị sị gị na mgbe Adam na Eve tara mkpụrụ osisi ha tara, a chụpụrụ ha na paradise. Ọkwa ha bụ aja. Ọ sị gị na o ji aja wee kpụọ ha, na aja ka ịbụ aja ka ị ga-anaghachi. Ụna na nnukwu Igbo ọ sị na ha bụ aja, na aja ka ha bụ aja ka a ga na. Ọkwa ihe o kwuru dị ọhụ m kwuru o. Ngị chụpụ dị aja na wa aja because na o were aja wee kpụọ ya, o wee megheribe. Nọọsị nsi o ji aja wee kpụọ ya ka o ji wee megheribe, then ọ chụpụ ya na paradise. Ọkwa ihe ha kwuru, ọhụ m kwuru, because ị naghị efolo language. Ihe mma na-efolo language, asụsụ asụrụ ebe ahụ. Ihe nna m bụ asụsụ asụrụ. So nwanne, you need the rocket science iji wee ghọta asụsụ. Ịghọtara? So ihe a na-ekwu maka just you want to ego. This ego na-emekwa mmadụ over cloud. Ọ na-emekwa mmadụ na cloud kwa mmadụ reason. Ego na-eme cloud, ọ na cloud your reason. Just gee ntị, jụọ onwe gị ajụjụ, chere onwe gị echiche. Asịghị ka onye ọbụla bụrụ wizard, asịghị ka onye ọbụla bụrụ kọmputa sayensị. Mba, common sense, akọ na uche. Ọdịnala Igbo akọ na uche. Ọ bụrụ igbu ọkụkọ, ọ bụrụ igbu ewu. Akọ na uche, echiche, amamihe. Ihe a bụ ụdị ya na ala. Akọ na uche to casinize something. Echiche wu solution
iche echiche to solve problem. Amamihe wụ principle of vibration to give light. To give light. Because without vibrating the copper, ọkụ anaghị enwu. Mana vibration mere ọkụ ji enwu enwu. Ịwere ya mere iji eme metụ ọka na waya ahụ ọcha ọkwụ oge. Mana vibrate ọ na vibrate that thing. Because that the vibration the higher current than your own blood vibration. That's why you were shock ọ ga-achọ ọkụ. O nwere ndị electric na anaghị achọ ọkụ because their vibration dị high. Simple. You got that? So ọ bụrụ na imenyụọ dị ọkụ, ịgbanyụọ eletrik ahụ ọ ghọọ ihe efu. Ịgbanyụọ dị eletrik ọ ghọrọ ihe efu. After ihe efu nweta ihe ọjọọ, ịnyụọ ya na nsị. Nyụsịa ya na nsị, clean ya, iwepụtazie dị nsị ahụ bịaba clean ya, ọ wụrụ ihe ọma. Ya process of life. You must have evil in your mind, but ọ bụ your own right to transform the evil. For you to get ihe ọma, you must pass through evil, because evil mind was surely come. But ọ bụ ngwa ka ọ dịrị how to transform, navigate this ihe ọjọọ to transform it to ihe ọma. If not, you must, because electric na-enye ọkụ, ọ passed through current. That current is poison. You can see the danger is here. Go to ebe dewere transformer, electric transformer. You can see the danger, don't cross. But ịnụ na ya adịghị na-eme enjoy the light. Ọkwa eziokwu, ịnụ na ya adịghị na-watch TV, na-agbagasị video game, na-eme ihe niile ọkụ na-enwu. Hey, Nigeria don't have light because you are not ready. Ibugo ekwentị na, who will give you light? Ibugo na ekwentị all poison na-enye n'ọkụ. You cannot build pharmacist because pharmaceutical company all poison ka eji arụ drugs eji agwọ mmadụ. You cannot handle poison. Ị ga-ebugodo ụzọ gbuo onye sị gị rie ntị ịkọ ya ọgwụ. Yes na. Ị gaghị arụnwu plane because ọ nuclear ka eji arụ plane. Mmadụ sị gị taa mechie ọnụ ịgba ya nuclear anthrax. So all those things your ka na-agwa unu sị na enwe something that is going under transformation. You got that? That's it. Before I rụọ plane, ihe na-arụ plane wu nuclear science ka eji arụ plane. That's why plane hit here somewhere or body. All nuclear science. To refine ordinary petrol, all nuclear science. You got that? Electric, poison. Pharmaceutical company, poison. So if we cannot handle ordinary anger, ordinary iwe nkịtị, that's why ịchọ nwanne ịchọ ịma ka ụwa si arụ ọrụ. Observe what you see every day, life ị na-ebi, period. Nene anya anyị arụnwụghị ọkụ ịma na ihe eji arụ ọkụ bụ danger. We cannot confront danger. Ordinary evil church nkịtị, we cannot stand evil church. Ịghọtago ihe chọọchị ndị na-aga ụka na-atụ ụjọ. Ordinary evil in the church, that's ordinary evil anụ na church a na-asị ekwentị na ebe ahụ. Devil is my devil, you are a liar, devil you are a liar, cast them, bind them. Na nwanne, majority of your people is living this life. Ọ dịghị surprise na enwe ihe anyị rụpụtara. If your mind is so commonly that doing like this, you band evil. But your character, which is the evil, you don't see it. Your mind, which is the evil, ifuru ya. Ndị Igbo si eme ume ya bụ ihe efu, omume gị ya bụ ihe ọjọọ. Ị ga-transform omume gị anụnwa to ihe ọma. You must transform this omume. Ị ga-transform omume gị anụnwa to ihe ọma. That's why ị ga na ana m enye na example with nwa bekee akwụkwọ. Ọ bụghị na ya enweghị nta na akara anyị, ma ya achọghị ibu ihe anyị je bunye ndị public. Onye maka anyị jigoro nke nwa bekee na mgbe anyị mesị unu ga-afụ nke anyị anya. Because ihe ji egwu sọsọ ofu ọnwa ka e nwere n'elu ofu anyanwụ. So all the whole religious book nwere something in common because mind bụ ha na-ekwu maka ya. So ha niile ha bụrụ ndị iberibe. Nke ọbụla na-akọ, ọ bụrụ na ihe ọbụla ịfụrụ n'akwụkwọ nta na akara efughị ya na Baịbụl, ma na Baịbụl na-asị asị. Ihe ịfụ na Baịbụl efughị ya na Koran, ma na Koran na-asị asị. Ihe ịfụ na Koran efughị ya na Buddha, ma na Buddha na-asị asị. All the same thing but in a different definition. You got to go. So omume
omume n'ọnụ Igbo ọ ya wụ Deuteronomy na nke ndị Bible ọ sị gị thou shall not, thou shall not. That means ọ na-agwa gị there is danger but thou shall not do it. Ọkwa ihe o kwuru, ọ gwara gị thou shall not, thou shall not. That means ọ recognize na enwere ihe there but thou shall not. In the beginning ọ sị ha na enwere ihe dị here but don't eat it. That means that is evil nọ here. In the beginning ka ọ gwara gị that is na enwere evil nọ ebe a but don't eat it. Thou shall not. Na kedizi ihe iji wee filizie na-enwe ihe dịka evil na evil independent entity while your creator gwara gị sị gị is there with you but thou shall not eat it. That means it's in your mind but thou shall not execute it. You got that? Thou shall not execute it but mba ị ga-emesi execute all the whole evil in n'abalị buru I cast them, I bound them, Holy Ghost fire, Holy Ghost fire, I bound them, I cast them, Holy Ghost fire, I bind them, I cast them. The evil nọ inside you wee na-achị ọchị. Gịnị na-eme onye a? Ịghọtago? Because nwere other things you are wasting your time. Nsọ ala ga-eduba gị n'ụzọ eziokwu, duba gị n'ụzọ amamihe, duba gị n'ụzọ progress. Nye gị akụ na ụba, nye gị obi aṅụrị, nye gị obi ụtọ. Mana ịchọgbu ife ụwa n'ike nwanne, ihe ị ga-enwe ụwa ntọ, ụwa ntọ, ụwa gịnị? Ụwa ntọ, ọ ihe ị ga-afụ. Nna m eziokwu, ngwasịa gị je confirm ọ, ịghọtago? Ngwasịa nwanne asị ịgba nri, ka ihe m na-ekwu ebe a, achọghị m any glory, don't give me, achọghị m any thank, achọghị m any like. Ihe m chọrọ bụ nkwụsịa destiny, go to your bed and relax and think. Chere onwe gị echiche, chere onwe gị echiche, ichenere m, chere onwe gị, chee nya bara gị ihe ichetara ya dịrị gị, not me. Nwere ihe gbasara my own. Ezie m ozi zie okenye, ezie m ya si m bute nsị na ndị banyị na-asọ ya nsọ. Ịghọtago? So that is it. Enwerezi ihe ọzọ. Rapụrụ ndị efu, rapụrụ ndị iberibe, ndị nsọ ala, rapụrụ ha, ha jere onwe ha. Ọgịnị ọ bịara ụwa, ọkwa mbọsị ifuru ya ka ọ fụrụ gị ka ihe na-enyere ndụ gị nsogbu. Ọ mbọsị ifuru ya ka ọ fụrụ gị na so ihe ọ bụla o metere n'isi ka ọ dị. Onweghị mgbe mmadụ a na-akpa ha anwụchitere mmadụ ọnwụ ọkwa asị. Mmadụ na-anwụrụ onwe ya. Bed of the same feathers flock together. Ndị nsọ ala gbakwa onwe ha ọnụ na nwanne enweghị agbụsị na-ebu ọchịcha. Ụna oge agbụsị bụ ọchịcha, nnukwu ọchịcha buru ibu, agbụsị eburie. Ha burie gidigidi. Ihe ahụcha ụfọdụ ha rigocha ya n'onye ọchịcha ahụ. A na-enu ya. Ụmụ agbụsị ha chaka chinchi buru ọchịcha. Bugidere ọchịcha o buruo na ya adị ha. Ha buruo na ya adị ma ha ga-eme, ha tụrụwazie ya obere tụkpusie n'ime ọnụ. A ya erigidere ọchịcha ahụ ripịa ya. Mana mgbe eji richa ọchịcha ha ma. You got to go. So ndị nsọ ala Igbo, no matter how small, anyị eji eziokwu. Nna nna anyị ha kwụ anyị n'azụ. Ndị anụ nwe ejighị eziokwu so asị ka ha na-asị. Asị ba nwanne kwe were asị, asị bụ asị forever and ever. Asị bụ asị, hate. Onye bụ asị, na-egere ntị. Asị bụ asị, the same thing. So hate from who? What you give, you shall get. Ị na-achị mmadụ aka wọka, azụ aka ga na-achị. Ndị Igbo kwuru, ị na-achị mmadụ wọka, azụ aka na-achị. Ịghọtara? The worst thing ga-eme gị, ọka ma na mmadụ mere gị ihe ọjọọ iri atị ya dan ibu ihe ọjọọ n'obi. Na-ege m ntị o, mmadụ mee gị ihe ọjọọ react ya dan ibu ihe ọjọọ n'obi. Iburu ihe ọjọọ n'obi ọ na-agago. Ịmaka ihe wee obi, ụnụ amara ihe wee obi. Ịmara ihe wee obi. Ị ma na a na-asị gị onwe ha na-asị gị 666. 666 means your heart. You got to devour. Onye nwere devour. Amosu. Every evil man on this earth, ndị Igbo ji wee sọ na-ata amosu. Every evil on earth, amosu will react. No, if not today or tomorrow. Because onye nwa bụ the onye nche. Nyanwa bụ the guardian of the heart. Ọ ga-devour gị, o mesịa gị ihe.
ndị Igbo ịma na ndị mmadụ amaghị asụsụ Igbo. Ihe m na-agwa mere ebilon small secret small amaosu unu na-afụ onye nwe mere amụ mmadụ ji ekeni amaosu mere without amaosu onwe ihe dị like that. Onye nwe because iwewe ego te charge ya, iwewe ego charge ya, iwe na charge ọ dị sen charge ya ya na-arụ ihe niile. Onye nwe ga-agwọ gị nwa ịba because ịkpọ asị bụ isi asị na ịkpọ asị bụ ofu ihe. So o ji ncha asa arụ mara onwe ọ ka mma ịmara ihe ị ga-ekwugba nkịtị. Ndị polisi ndị gọọmenti si gị ị gaa na kọtụ polisi jide gị na any civilized world, polisi jide gị ọ asị gị ịmara ihe ị ga-ekwu. Don't say anything because anything you say will be used against you in court. Judge onye ọbụla nọ na civilized nation. And if you don't know what to say, keep quiet. Ihe ọ bụla i kwuru a ga-use against you in the court. So ịmara ihe ị ga-eme n'ụwa anyị pụtara machi nkịtị. Because ị gaa na Facebook na-akọtu, ị gaa na street na-akọtu, ịhụ ndị a ezi ozi ọma with microphone gọzienu Chineke na-abịa ọzọ nke ọ bịara abịa ụjajọ mana ha ji microphone ya kwụsị okwu ahụ, ha yọrọ ego wee naba, ha eribekwe nri o jesisi asị with that microphone with by 4 o'clock kọsị asịsị asị na Jizọs gwara ya gwa ya osisi adị asị agụọ, ezigbo agụọ nyanya ya ha abịakwute, ezigbo agụọ nyanya ya ha abịakwute. Ndị pastọ a na-ezu ochi na ama, believe you me, inside their heart they are tormented. All of them ga-agbachara from A to Z. Ndị pastọ a na-ezu ochi na ama, most of them are tormented, but ị gaghị ama. Every day by day ka ji achọgarị ritualist ritual ga-emere ha ritual every day by day. Go and verify. Ndị pastọ a na-ezu ochi na ama 99.9 of them na-agbagharị every day achọ ebe ha ga-eme ritual because that thing is tormenting them. That thing ha na-eme hapụkwa, that thing ha na-eme magic, heavy magic. Weta isi bịa were isi ohe ha na-eme ya bụrụ ọkwa religion ya weta isi bịa were isi. Onye na-amaghị ya jụọ. So onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Ị na-aga na nke ndị wayo a, ndị a na-eme chọọchị, ndị a jụrụ everywhere, weta isi bịa were isi onyinye ndị Grik. Ọkwa onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Iru ha n'ebe ahụ ọgwụ atụ gị. Iru ha n'ebe ahụ ọgwụ atụ gị. Asị gị jee bute ihe niile ị nwere ije bute. Ọkwa majik ka ha na-eme. Ị ga-asị na agwa ha ga-agba. Ije ebe ahụ idesa ka imoto gị, asị weta akwụkwọ anị gị. Nna nwanne kedu ụdị ụka nke bụ ije ebe ahụ asị weta akwụkwọ anị? Ọ na nụ nso kwuru ya. So kedu onye n'ime unu jegoro n'ụlọ ụka sị ya weta akwụkwọ anị ọsị ha ụka? Ka ụdị ụka nwe ha? Iji ike imoto weta akwụkwọ anị, iji ha akwụkwọ anị weta ka imoto weta 200,000. Nke ahụhụ na asị nwanne ahụ afụgo m onye o mere. Ọ dọsa ka imoto ya ruo na ọmahadị mgbe o jidewe ka imoto ya sefụ ruo na ya adị wee sị ka imoto ya ọgbaba were speki gbaba jee ebe ọ pakịrị dị moto buru dị moto were speki buru dị moto gbafuo. E nwere ndị o mere na-agba ụkwụ anị taa were ka imoto ha dosara n'ụlọ ụka gbara ụkwụ anị naba gbagodi mma ihe ọgba aka ọ ndị eriri eri. Mana ị na-agwa ndị be anyị okwu si ebe a si ebe a pụọ. Ọ na-ata afụfụ ama mma ji afụfụ anyị isi eji afụfụ anyị isi ụmụnne eji afụfụ anyị isi. So afụfụ anyị na-ata dị ọdị anyị mma. Ndị ndozi ọdịnala apụta anyị bụ ndị nsọ ala, anyị enwe Igbo heritage si na anyị chọrọ ka anyị sọpọtụ Igbo heritage ka ememe ka ndị nna nna anyị si eme omume, ka anyị mezie na inwe ihe mebiri emebi na-adịghị mma n'ala Igbo ka anyị dozie na ya, ka anyị mewe nka n'ụzọ nye ọbụla gbachipụ nkịtị mee ka ọnụ ihe ha na-ekwu. A na-agba ka achụ na tarụ, a na-agba ka achụ na tarụ. Ị chọrọ ihe ọma nwanne, ihe ọma anakwa ha dị izi. Ihe ọma na-afịa arụ, ọ na-edi hard work.
na unu ama ihe o tekiri ịma na-ekwu distro dịka egwuregwu unu ama ihe o nwere ike iteki people nwetara akwụkwọ combined their own ancient ideas, ancient philosophy from A to Z. Have you ever think that? Ihe niile ndị Igbo mere as a life mgbe amụbeghị mụ na gị ka somebody bịa ihe anaghị garanti ihe ichebeghị echiche si na ịda na mmụọ nọ here or na mmụọ nwere ihe nwere something dị wrong somewhere. Something is happening somewhere we don't know. Kedu ka ihe anyị mere tinsi before anyị apụta onweghị onye n'ime anyị na-ekwu na eke bụ fire wetiri wike enweghị onye n'ime anyị wepụtara anyị wepụtara ọdịnala Igbo in public ndị mmadụ wee ṅomie ya. We brought it from dustbin. Hapụzie na ndị mmadụ na-amazi tịkatịka akọ ihe na we brought it from dustbin and clean it up. Ndị mmadụ eribezie ya ọghọrọ nri ya na-eri. Ịghọtago? Anyị wepụtara nsọ ala Igbo tọnụọ ya from forbidden into something that is holy because of forbidden or holy. Ịghọtago? So ndị be anyị amaghị ebe asọ na nsọ. Ha amaghị ebe difference between nsọ na nsọ. Ịghọtago? So all these things we brought them. Before anyị apụta ndị mmadụ nụ maka ọgbanje ha zo n'okpuru bed. Anyị apụtago na ndị mmadụ na-anụ maka iyi ụwa ha zo n'okpuru bed. All those things now we make them. Anyị egwego ndị be anyị na ọ bụghị ihe ha gwara ha abụghị eziokwu. N'oge na-adịghị anya ị ga-eji anya gị gbara onwe Krismas. Ị ga-eji anya gị gbara onwe Krismas. Ị ga-asị so ọhịa ka ha mere anyị. Ịghọtago? Mana enwere onye mere gị anyway. Mana ị ga-ajụ onwe gị ajụjụ ọhịa ka ha mere anyị. Mana nsogbu adịghị. Ebuso na mmadụ agha. Mbọsị ọbụla ụka na-erughị ọzịrị gị hapụ ha si ebe ahụ pụta. Ịghọtago? Afọ ọzọkwa na onye ọbụla ka ọ pụta because ọ mgbe onye tetụrụ abụ ụtụtụ ya. Mana ihe nna agaghị ekwukọ ka mmadụ bịa na nsọ ala anyị bịa kọwara m maka ụka o Jizọs. Mba, keep it for yourself. Debere onwe gị because mma na mgbe ọbụla ị matara ihe ị gaghị asị na nna gị bụ onye ọjọọ. Ifu nna gị dị drunk, ọ ṅụrụ mmanya na-egbu ya, ịma ihe ị ga-eme? Weta akwa gachie enyi. Ọ bụrụ na mmanya gbusie ya kpọọ ya papa. Chekwa na iji aṅụ nkwado mmanya na-egbu egbu ka ọ na-egbu gị egbu. Nwaanyị na ha aṅụzi obere, nwaanyị iji wee ṅụọ nke na-egbu gị egbu. Mana ọ bụrụ na nna gị ṅụọ mmanya ọ na-egbu ya ije kpọọ ndị mmadụ si abịa na nna gị ṅụrụ mmanya na-adagharị, ọ ga-abụ gị na ndị ọ bụ ọgọ na ọ ga-eme gị affect. Ịghọtago? Ọ ga-abụ gị na ndị ọ bụ ọgọ na ọ ga-eme gị affect. So maka ihe njekwu maka ndị nna ha na-abụghị ezigbo mmadụ, mechie ọnụ. Ịghọtago? Try to ihe ahụ ma nna gị mere adịghị mma, correct ya so that ka ị kpochapụ ka ị balance ya that nna gị mere na-adịghị mma. Ịghọtago? Balance ya because ọ bụ nya mụrụ gị, ọ mụrụ gị with purpose, ọ mụrụ gị for a reason. Ọ mụrụkwa ya mụrụ gị na so ihe ọ na-eme nwuru gị mee ya. Anyị anaghị aga ihu. Ịghọtago? Anyị anaghị all the whole people nọ n'ụwa anyị na-agacha progress. Ọsọ anyị nwa ndị isi ojii na-agbachighị azụ. Anyị nwa na-agbachighị azụ. Ya ma ndị obodo niile nọ n'ụwa everyday na-ewepụta ihe ọfụ. Ka ihe ọfụ anyị wepụtago since a mụrụ anyị, a new something. Have we ever developed anything in Africa? Ọkwa ha onye ojii nọ na western world ji advantage ndị nwa bekee na-eme ọfụma. N'Africa kedu ihe anyị wepụtagoro bụ new something to show the world? Because anyị chọrọ ka ndị ụwa mara onye anyị, Black Lives Matter. Kedu ihe anyị wepụtagoro na this life as ndị isi ojii n'Africa ka dị ụwa wee na-asọ anyị anya ọ ka kwanyere anyị ugwu? Ordinary our own color we cannot even promote. Ordinary our own religion we cannot promote. Culture we cannot. Even government we cannot design a system of governance so that ndị mmadụ ga-asị yes they are capable. Ihe ọbụla anyị ga-use western system of government, western education, western religion, western monetary fund, western system of commerce. Mana nna anyị nyere anyị ekedori na afọ na nkwọ ozuhuru anyị agba ya mbe, gba ya azụgbakwa, gba ya alụkwaghị. Kedu ihe mee na ordinary commerce nkịtị commerce ahịa ịzụ ahịa nna anyị hazụrụ ahịa mgbe ndị gboo anyị enweghị ike ime nwa ekenori na afọ na nkwọ ka ọ bụrụ our own
market strategy. No, nna nna anyị ha amaji natural law to do this thing instead of us to maintain this natural law. Anyị ahapụ ya manye isi n'ọhịa, anyị na-eso western way. Since anyị sosiri ya, the problem abụghị na eso western way, the only thing we cannot even master it. The education western na-eme ọkwa ka na-eme n'Africa, mana anyị mesịa nke anyị gaa to University of Africa, you cry off. The same western system of education and every single thing a na-use na western university ọ dị n'ime ahịa, you can buy them with money. Ihe niile dị na western school dị n'ime ahịa, you can buy them with money, but na our own universities those things lack. Mana the same western education. Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma abalị isi adị nkọ. Ọ bụrụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma abalị isi adịghị nkọ, na-agwa ndị be anyị something ha anaghị ekwe. Nwanne, we need to work on our mind. Rapụ godin ndị ọchịchị ka anyị produce ndị ọchịchị, ndị hụrụ ndị ochichi ndị ochichi ka ị na-afọ ụhụ ndị ọchịchị, ndị ochichi ka ị na-afọ. Ka anyị zụpụta nụ ndị ọchịchị, ọ ga-etake time because ihe anyị nedere ụmụaji anyị enwe brighter future. Ihe nwere kịta ahụ kiri ngwo, ha na-achọ kọtụ a ga-aba ebe a na-ebute ego, ka Okeke jichara m ka i butesịrị ego ahụ nke mpani ya 99% ebuteghị the money sef. 99% basịrị the court onweghị ego ha butere. Some nwụrụ ọnwụ ike, some nwụchụrụ anwụchụ, some everyday asị ya weta nka. At the end of the day, adị mma polisi, adị mma kọtụma useless. Na-achọgharị chọọchị ga-abịa zọpụta gị na ije na kọmiti. Ịchọwa chọọchị ị ga-eje, chọọ na nke dibịa ị ga-eje. Mana a na-agwa gị ihe niile na agwa ụnụ ebe a bụ ihe na-eme eme. Ịghọtago ihe niile na agwa ihe na-eme eme. So a sị na ebe a na-adụ nwatakịrị nwere nne ọdụ ka nwatakịrị na-enwe nne na-amụrụ. Ihe m na-ekwu ya ebe ahụ maka ndị ka ga-eje ekwede ya aka na datin, maka ndị ga-eje binye aka na ya. Nwanne, o ji ncha asa arụ gbara onwe ya. Ka ị gbasịrị gasịa na chọpụta ebe a na kọtụ, ebe a na-enye ego 99.9 ndị jere datin, their life never become the same. Ndụ ha never become the same. Useless. Ego nwa ha eji, ezinụlọ ha eji, ndụ ha eji. At the end of the day, ordinary paper which you can produce. Paper ị ga-produce nwo, just sell your soul because of paper ị ga-akpata nwo. Akwụkwọ bread ị ga-enweta nwo ma ọ bụ na isi jụọ gị oyi. Ibe a na-ahụkọ ji achọ ego, akụ na ụba. Achọrọ m ịgba nnukwu moto, chọrọ m ịgba Pontiac, chọrọ m ịgba limo, chọrọ m ịgba nka. Lego the environment ebe ị na-anya moto. Look at the environment ebe ị na-anya moto. Maybe you don't see it. Lego the environment ebe ị na-anya moto. Ị chọrọ ịnya nnukwu moto na this environment. Anyị na-ekwu okwu ka a ga-esi wee bee ka edozie environment ya. Onye ọbụla gbatịpụ nkịtị, mee ntị ka ọ nụghị ya. Nsogbu adịghị. Je mma bụ na anyị ma na onwe anyị abịago, na anyị abịago. Sọọsọ Igbo ka anyị ma, enwere ihe ọzọ. Ihe ị na-eme ị na-emere onwe gị, bọtụkwa ịhụrụ Igbo ọ bụ ihe anyị ma. Andị onye ma ka anyị na-eme, andị ndị nsọ ala ka anyị na-eme. Ịchọọ iso anyị n'ihe anyị na-eme, anyị nọ na Nnewi. Anyị chọrọ ka anyị nwee ụlọ nsọ ala na agbata obi anyị niile n'ala Igbo, ka ụmụaka anyị na-amụ. Ole sị m ịchọghị ịmụ nwa, ama na ndị chọrọ ịmụ nwa ebe a buru ibu. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ịzụ kwa nwa azụ. Enwekweghị dọkịta, enwekweghị sayentist, enwekweghị politishan, enwekweghị polisi, enwekweghị amị. Ọkwa these children ga-awụ polisi na amị na politishan na dọkịta na sayensị na teknọlọji. Ọkwa ụmụazị a
ma ịzụkwa ha azụ nwanne ijekweghị ka ime ya. So o kweghị echi ịpụta isi na politishan na-ezu ochi. Ụmụ onye ka ha bụ? Ụmụ ndị mmụọ, ọkwa mmadụ mụrụ ha. Ka a na-ekwunu ọ wee mụọ nkịta ebugo ebe atụrụ na-akpata enye ewu. Atụrụ anaghịkwa akpata nne akpata ya akpanye n'afọ ewu. Atụrụ na-akpata nne akpanye n'afọ atụrụ. So ọwụ na isi na agaghị azụ ụmụazị azụ, nsogbu adịghị. Bọtụ ihe ị ga-eme okiri na pas oshi ama, no dọkịta, no nọọsụ, no politishan, polisi ndị oshi, amị ndị oshi, gọọmenti ndị oshi. Ọwụ ihe ị ga-enwe because mkpụrụ mmadụ kụrụ ka ọ ga-aghọ. Ebe ọ bụ na this generation adịgo like this already. So uche ga-agbagha gị na anaghị ama aka ekpe na nka. Kwa ihe nna gị gbara gị. Ihe anyị nidere wee strong force, strong one. Otu anụ anyị na-eme nsọ ala ka anyị tinye n'ike so that anyị ga-stand this evil empire of human being. Anyị nwere na our land already. We have evil empire because we have developed them already. Ihe anyị nidere was to stand them and begin to train our new kids. So because ndị a ga-anwụ anwụ, that is life. Life na-echange. So ndị a na-aka nka na ga-anwụ. Ọ bụrụ na ya emeghị otu ahụ, ha ga-etinyekwa ụmụ ha ebe ahụ. They will put their children to continue that nonsense. So ihe anyị ga-emezi bụ now i create a force to stand them, then ụmụazị anyị ezie gbaa mbụọ, ụmụazị anyị tozie ha take over. Onwekwa ihe ga-emenwu ndị ahụ. These people enweghị ike ichenji. They will not change. Ndị agaghị echenji. Quote me right. You got to go. So little ị ga-eme bụ to stand them and hold them stand still. Hold ha stand still, then ụmụazị wee nwee chance wee to through nsọ ala, through omenala Igbo, through ọdịnala Igbo, through ntọala Igbo, through iwu ala Igbo, so that ka ha nwee ike inyere anyị aka wee na anyị nka. Ọ na ọ bụghị enwekwa onye ga-ene gị nka. Ị ga-anyụ ntị na pantị, nyụọ mamịrị na pantị, nwa ga-ejewara. Ịghọtago? Ị ga-anyụ ntị na pantị, nyụọ mamịrị na pantị, enwekwa onye ga-ene. Enwekweghị inshọransị. Ndị bekee nwekwara inshọransị o. Ndị Afrịka enwekweghị inshọransị ga-ene ha nka. Kịta ọkwa mgbe ndị ochie ka ụmụazị na-ene mmadụ nka, mgbe ụmụazị ma ihe. Kịta na nwanne ibere ike nka, nwa gị ga-eje na isi bed gị, mama nwere obere ego idebere ebe ahụ, ọ bụ na ikpuo n'isi. Ikpuo isi, mmadụ bịara ya arịnye gị ego, o were eje ṅụrụ nkwụ, nwụrụ anwụrụ. Ịghọtago? Ọwụ nwa gị ya eme ya, ọkwa ha nwa onye ọzọ. Onwe onye na-akpa Amadi, ama m na ọgụrụ data akwụkwọ ha na-akpa Amadi onye ochie ube. Amadi onye ochie ube. Mgbe o pere mpa, Amadi na-ezu oshi, mmanya anaghị akụsie. Ruo ofu mbọsị na Amadi mam ihe Amadi mere, jide ha ya, achị a ga-egbu. Amadi wee sichere ka ya gwa mmanya okwu ikpeazụ, sị mmanya bịa, mmanya abịa ọtapụ ya ntị. Ajụọ ya gịnị mere, ọ sị na mgbe ọ na-ebi aka na nwatakịrị, mmanya gba ya nkịtị. Kịta o memere eti na ọ mara ya ahụ. Ọ bụ mmanya ka ọ sụrụ ihe o ji wee nwụ. So onye ka a na-ekwu ebe a, ihe m na-agwa ụnụ ihe bụ okwu nne ga-agwa nwa, okwu nna ga-agwa nwa, okwu onye fụrụ mmadụ n'anya ga-agwa ya. Nke wụrụ nsọ ala ma ya emeghie, forget ya n'Igbo. I develop go, because ama m na I develop go a vampire that will consume you forever and ever. Ma ọ bụ na ya kwụzie I develop another child, anyị were this system we develop nna nwanne. Mmadụ na-eme mistake once mana ime ya ugboro na-abụ. A sị na agadi nwaanyị daa nda na agwọrọ ihe ọ bụ n'ọkpọ ọnụ. Agadi nwaanyị daa nda na-abụ agwọrọ ihe ọ bụ n'ọkpọ ọnụ. So anyị agaghị ada nke izi da nke bụ mbadụ nwanne, ọ na mbadụ aka ụdị aka ha akụ. Ọ bụrụ na anyị enweghị option, asị na anyị enweghị option, mana anyị enweghị option na anyị enweghị option na nsọ ala abịago with a written book, akwụkwọ edere ede a na-akpọ nta na akara. Nta bụ nta nwatakịrị, a child bụ nta, akara bụ direction. Nta na akara, a child with direction, with focus, instructions, religion, culture, government, everything is instituted in your own Igbo ideology. Enweghị gọọmenti nọ n'ụwa
karịrị Igbo structure mara ihe nowhere. Enwere gọọmenti nọ n'ụwa dị more stronger than Igbo mind, but isi mkpiri na-akpa mkpi. Anyị we fail to train our child give us back what we fail to give them. Yes, ha na-atọrọzi nwa nna m ọnọkọta tọrọ nna ya si ya nye ya ransom. Ụna anụbeghị mmadụ na-atọrọ nna ya planụ wit ndị enyi ya atọrọ nna ya si ya 5 million. Ụna anụbeghị. Ọ na-eme na-ekwu dịka a na-ekwuka, ọ na-eme ka ahụ story, ọ na-eme life and direct. Mmadụ ya asị gị Ifeanyị agụrị nna ya fonu, latest fonu, jụgodị mma ụnụ ọma happy fonu, ọ na-achọ latest Samsung, ọma happy fonu. Ọ sị Ifeanyị gụrị nna ya Jeep. That man na-egwu okwu Jeep, onye erugo 80 something years, ọ na-afụ ụzọ o ji anya Jeep. Onye isi na-akụ aka n'ọnụ ụzọ ya na-asị go ya Jeep onye megide. Ọ na-asị rụọ ọrụ n'elu. Nwoke a na-asị rụọ ọrụ n'elu, ọ ga-arịnwu n'elu. Nwoke a na-asị rụọ ọrụ n'elu, ọ ga-arịnwu n'elu. Mba, ọfụ na oke ọchịchọ. Odoga ya na oke ọchịchọ. Ọwụ truly onye ya need hidatin. Otu a ka o si eme ndị ego. Ndị anyị na-ekwugharị okwu ego a na ndụ ha nwere ike ọwụrụ sọsọ ihe ha need to live all the whole their life bụ 1 million naira. Ndụ niile ha ga-ebi n'ụwa 1 million naira can solve it. Ọ na-achọ 50 million 50 million ojihi ndụ ojihi. Adị mma polisi, adị mma kọtụma. Asị ndị be anyị ji nwayọ ka ofe rụrụ arụ zụrụ ha nri ọsịghị mba. All the same person ga-agakwa na akọ nonsense, but who cares? Onye chọrọ ịma who cares? We don't care. Anyị ma chọrọ ịma ihe ma bụ ndị nsọ ala finish. Sọsọ ihe mma n'ụwa bụ nsọ ala, enwere ihe ọzọ. Anywhere I go, ịjụ ha m onye nsọ ala ka m just nothing more nothing else. Ịchọzi ịma mụọ ịjụọ m, ịgwa na ịchọghị ịma ịkụrụ otu ede. Mmadụ aga n'ụzọ mmadụ pụta na-asị m ụka ọ chọọchị, onye ọsọkwa ya wụrụ ọsọ ya wụrụ onye Benin ma onye Yoruba ma chamba mama ihe na-akọ. Ahụ m onye Igbo nọ nsọ ala bụ Igbo religion. Nsọ ala ka anyị na-eme. Sike nke bụ nsọ ala. Nkọwarịa ihe bụ nsọ ala. Si ka ga obi wụrụ onye nsọ ala tụwadị. Ọwụ na akwụkwọ nta na akara anyị pụta. Ị ga-eme public worldwide. Ọ ga-adị na Hausa ma na Yoruba. Gotago. So ndị Hausa chọọ dị ka mbi nsọ ala na-awụ ihe ọjọọ. Kwa ndị Igbo worshipụrụ Jesus Christ for 500 years. Ọwụ na ndị Hausa na ndị Yoruba worshipụ ndị Igbo ọ na-awụ ajọ ihe. Otego anyị ji na worship ndị ọcha na si worship go na anyị small. Even if you can convert onye ọcha, convert kwuo ya ọrụ onye nsọ ala. Ọsọ ha maka esi ya convert mmadụ. Let's convert them as well. Ịghọtago? Ọ bụrụ ihe ọjọọ. Only peace we will have in Africa ọwụ na anyị nwee nsọ ala. Na nwunu nke bụ eziokwu. Because now anyị nwere ike ịfụ ya common. But in 1000 years to come, for dominate all the whole Africa. Because adịghị nchọ na o nwere ihe isi ojii isi dị mma ga like ị na worship ihe na-adịghị ka ya. I don't think na enwere onye isi ojii nọ. Even ndị America sef nwere ike iburu president nsọ ala dem buru ya n'isi. Ma ndị America ihe bụ aha aka ha eburu ya n'isi. Ị ga-ahụzi ya sị what's up man, nsọ ala man, yes nsọ ala man. Nwere ike ịgazi America ịza America ọ bụrụzie flag. Ma anyị nwere flag, nsọ ala nwere flag na mana nke ahụzi ahụhụ ihe na ikwupụta ya na ikwupụta flag anyị na ndị mmadụ eburu ya mechuo mmadụ ihu tee mmadụ ure. So ọwụzi mgbe nsọ ala gbaa mkpọrọgwụ anyị etinye flag nsọ ala anyị. So ndị Amerịka bụrụzie detin n'isi nsọ ala man, ịma ndị Amerịka ha na-esi na-eme na mgbe ahụ ịgazie n'obodo nwere Tanzania ma ọ na Zimbabwe isi aka ebuzi flag nsọ dewesi everywhere ma ụlọ nsọ ala. Afrịka enwe udo nwee peace. Nke ụnụ akpaka ebe ha gosiwa n'ala Igbo sọsọ chọọchị dị na streeti anyị ruru 100. So chọọchị because ọwụ na anyị bido this thing now, bido disi egwu ọnwa program ma football program, all those things ya ekwuchara okwu na a ga-eme.
ọwụ na ebido this thing now with our agriculture and science and technology unite ya all the whole children, because all the whole children as long as irugo 7 years, because all this football a na-ekwu okwu, anyị ga-eseticha this team, every community ga-enwe team, ịghọtago, football team, ịghọtara, so that ka ha nwee ike ebe a nke a ga-esi anapụta ha from their mother, anyị kpọpụta ha from that mother, anyị akpọpụtazi ya na that team football. So football ahụ ga-enwezi instruction ha ga na-efolo, so that's the instruction of that football, so we infiltrate their life through that instruction of that football, ịghọtago, because ọ ga-adị, because instruction football nwere no norms, ha nwere way, so you have to maintain those laws of football so that you can stay in the thing, ịghọtago. So ọ ga-eme na in every aspect, nwanne ụzọ esi azụ nwa, you don't need to go far. Ihe na-agwa na ihe ahụ minimum, because nwere ike ndị mmadụ na-asị ka ihe ọ na-ekwu. Ana m agwa gị na enwere structure, we have a plan, perfect one, ịghọtara. So all this, because egwu ọnwa anyị ga-atọ ọnụzie into festival, ịghọtago. So that festival ru ha na ọkwa otu a, villages by villages, a na-ese etu esi eseti concert, anyị eseti concert otu ahụ, ịghọtara. Otu a ka a ga-esi, once iru ha 7 years you must enter activities, it's a must. Nna ị gaghị ahapụ ụmụazị ka ha waste like that, men no, ka ihe anyị na-ahapụrụ ụmụakara aka ya na n'iyi. Nwatakịrị, as long as you are 7 years you must initiate them for one activity or the other. Ndị be anyị na-emebisi ego ịhụ mmadụ ọsị na-eme community service, na-arabishi ego for nothing sake. Ego a ga-eji wee mee ezigbo ihe, ana Igbo ama mma, lukati nke ọzọ si ya buru afọ na-akpagharị, eji ego, nweghị iji ego eme, nwere ihe iji eme na this money is useless, ọ bụrụ na enweghị uru ọbara. Ego a dị useless ọ bụrụ na enweghị uru ọbara. Ụmụaka na-agwụ na street, nwanne ị gaa na ala Igbo, o nwere ndị enweghị ụlọ, ndị enweghị nri, ịnwe aha nwa arụọ nnukwute ụlọ nwere ike iruru 100,000 people. E nwere ndị ga-ahapụbe nne na nna ha gaa ebe ahụ gabiri, ịma ha ụlọ a nwere ike ịhapụ, anyị etinye nọọsụ ebe ahụ, nọọsụ president on salary, ha zụbara anyị ụmụazị ya. Every community ọbụla anyị ruru n'ala Igbo anyị akwụba ya, it's like Red Cross, ha biri die, anyị eji aka anyị zụọrọ anya n'onwe anyị. Anyị adịgo sure na this village, this 1,000 children anyị enwe ha enwere nne ma ha enweghị nna, as long as na ụmụnne na nna ha enweghị money to spend or train them, ha bịa that place nọdị, we train them, give them education, give them everything, at least guarantee that now children a ihe dị ha n'isi o program nsọ ala dị ha n'isi, at least 100%. That means I produce a doctor, produce police, army, politicians from these things. You got that? But ndị mmadụ ga-enwe ego a na-akọtu were ego na-eme nonsense, na-agba ihe ya bara uru na-akọghịrị. Ka m fụrụ ka Nigeria ga-esi wee transform, let me see. Ị ga-anọkwa ebe a na 30 years aga, ichekwara ihe a na-ekwutere aka na ọ ga-eme gị n'anya na ị ga-anọ hie ọkwa nke a ụbọchị na-agba ka jet fighter. Ụmụ ibe, ka m jee mee ihe ọzọ dị ka ọ gagarara m leta.